Ọka bụkwa n'ụlọ ọrụ isi mbido telivishọn ebe ihe niile na-eme. Ọka bụ ọnwa Jenụwarị ka nọ n'ime onye ọbụla na-agba mbọ ewe ndị erichagolo ego ha n'afọ 2020 batazie Jenụwarị a dịka ebe niile ọkpọrọ wich. Mana ewekwa ndị chọrọ ka Chineke gbanwee ihe na ndụ ha n'afọ 2021. Achọrọ ịga jụọ ndị mmadụ ihe ha chọrọ ka Chineke gbanwee na ndụ ha n'afọ 2021. Ihe ha chọrọ ka mgbanwe a particular place achọ ka mgbanwe dị na ndụ ha. Unu agakwala ebe ọbụla, soro m onye ije ka anyị ga-ahụ nụ jụọ na ajụjụ mara ihe a ga-asa anyị. Aga m atụrụ Chineke mma onye nwanyị imela. Aga m atụrụ Chineke mma onye nwanyị imela. Mama onye nwanyị imela. Mama onye nwanyị imela. Ka m jụọ gị ajụjụ, kedu ihe ị chọrọ ka Jehova mere gị n'afọ 2021? Ọ ga-enye anyị ndụ, nyekwa ya amamihe na ego. Kedu ihe ị chọrọ ka ọ gbanwee na ndụ gị na 2021? Jehova ga-agọzie ndị enyi m o, mefa ka ha dị mma o. Na-aga ewo Jehova ga-agọzi anyị o, wepụla anyị coronavirus. Anyị ga na-enwe aṅụrị maka na anyị abịago ụwa. Ihe ọma ga-abụ nke anyị o, anyị ama mfụ ndị ọjọọ. Anyị ga na-eri okombo, na-enwe aṅụrị, na-akpagharị. Onwego onye ga-egbochi anyị maka anyị abatago 2021. Ihe ọma ga-abụ nke anyị n'ụmụ ndị ọjọọ n'etiti anyị. Ka m gụwa egwu ka ị gbawa. Aga m atụrụ Chineke mama onye nwanyị imela. Aga m atụrụ Chineke mama onye nwanyị imela. Aga m atụrụ Chineke mama onye nwanyị. Aga m atụrụ Chineke mama onye nwanyị. Aga m atụrụ Chineke mama onye nwanyị n'imela. Aga m atụrụ Chineke mama onye nwanyị n'imela. Ọka bụkwa n'isi mbido telivishọn ka anyị nọkwa. Afụrụ agadaga nwaanyị bụ onye ga-atụnụ Chineke ihe o mere ya. Achọrọ m ịjụ ya ajụjụ. Mọmị, kedu afa gị? Afa m bụ Mrs. Uche Nwachukwu. Kedu ihe ị chọrọ ka Chineke gbanwee na ndụ gị n'afọ 2021? Ana m asị ka Chineke nye anyị ogologo ndụ, ahụ isi ike, ihe akụ na ihe enwe n'afọ 2021. Nna m na-asị ka ọ dịrị anyị etu a n'aha Jizọs. Amen. Ngwa ka gbapụ egwu. Aga m atụrụ Chineke mama onye nwanyị. Aga m atụrụ Chineke ma onye nwanyị. Mama achọrọ nke gbapụ ya agbapụ. Zọpịa azọpụ. Zọpịa. Zọpịa. Nkwa. Maka ọ dị mma. Aga m atụrụ Chineke mama onye nwanyị imela. Aga m atụrụ Chineke mama onye nwanyị imela. Aga m atụrụ Chineke mama onye nwanyị. Oya kporokotom kpomkpom. Oya kporokotom kpomkpom. Oya yakata kpomkpom. Oya yakata kpomkpom. Ase kporokotom kpomkpom. kporokotom kpomkpom. Kedu ihe ị chọrọ ka Chineke gbanwee na ndụ gị n'afọ 2021? Nwoke bụ nke ọjọọ ya. Nwoke m eji agụ egwu. Achọrọ ka Chukwu na-emekọpụta coronavirus. Onye anyị ogologo ndụ na-ahụ isi ike. Mee ka afọ na-aga n'anya nke ihe na-aga n'anya ọgwụcha anya chọkwa mere anya n'afọ a. Achọrọ m ka Chineke tụgharịa ndụ n'afọ a. Ka o meela onye ọbụla ihe m na-ayọ Chineke. Ka o mee onye ọbụla, ka ọ gọzie onye ọbụla, ka onye ọbụla nwere onwe ya, ka onye ọbụla na-efe Chineke, ka onye ọbụla na-atụ egwu Chineke, ka onye ọbụla nwee ego dịka ibie, ka onye ọbụla na-enwe obi aṅụrị. Ya nwa bụ ihe na-ayọ Chineke n'afọ a. O nwere onye ọzọ. Igbo unu anụla n'otu ndị mmadụ si kwuo okwu gbasara gịnị ihe a chọrọ ka Chineke mere ha n'afọ 2021. Ya chọrọ ka a gbanwee na ndụ ha n'afọ 2021. Onye omena ya sara ọnụ elele m anya gwachọ na ihe ahụ ajụjụ ị jụrụ. Mana ọ sị kedu ihe a ga-agbanwe na ndụ ndị a ha kwupụtara were ọnụ ha kwuo ihe a chọrọ ka Chineke gbanwee na ndụ ha. Gụọkwa egwu.
gbakwara Chinova egwu maka na asị na gị na-enwe ihe ga-egbochi anyị ịja Chineke mma maka na o doro anyị n'afọ 2020 rute n'afọ a. Echefukwara ị na-ekiri ihe emume ndị ọzọ gara abịara gị n'isi mbido telivishọn because na ọ ebe ihe niile na-eme. Soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche ma na Facebook ma na Instagram ma na Twitter @isimbido TV gị weta ihe emume dị iche iche bụ nke ga-enye gị obi aṅụrị. Echefukwara na aha m ka bụkwa Maazị Edom Ikechukwu ya wuka kachara kpofe emegide Usain Bolt dịka unu ji mara. Anyị alaghachitakwana ngwanụ ka ọ dịbanụ mma onye nwa imela mama onye